iji otu a nwaanyị a mechie tim zewite onye nke mana na Ogechi bụkwa ọyị. Ogechi nwere ọkụ ọkụ ma Ogechi nwere ọkụ. Anyị ekelewe Chukwu. Ndị a ka inye Ogechi poizin. Nye m time ka m kọwaa ihe ọfụma. Afọ nwaanyị a wụ PJ ihe ọ na-arụ ụwa yo ihe obigo n'ego ọkụma ndị a na-ebi bank ego onye ibibe half onye a na-ebi onye a na-ego n'obodo oyibo 20-something years onye obodo 20-something years ihe ka m na social media nọ n'ụwa fụ m ka ebi ego asonye n'obodo oyibo and all like fake life. Onye nri nwaanyị ji ezute nwa ahụ ji egote nwa ogotere egote o zutere ezute iti mpụta okwu o nwere voice note okay cool unu down otu nwa akwadoghị m akwado maka onye abịa a ga-eme vidio onye ọsịa ka anụọ onye short a ga-eweta gị vidio full vidio ihe dị husband ya mee maka nwa ozute cool down maka nna like a na-ekwu okwu a na-ewepụta sampụ ịma na ihe idewọta ji win okwu kwuru ebe ahụ idewọta na-enye gị proof ya nke ampụrụ apụ ọ na-enye gị proof onye gị proof so achọghị m ịbịa kwuo okwu mma Ngozi na ndị ya dị ndị a ndị gbara Ogechi land Ogechi na-enyere aka ahụ ndị akwa ndị Ogechi na-enyere aka ahụ ndị a niile bụ ndị Ogechi na-enyere aka ọkụmachi eke niile na-agba Ogechi wọ bụ ndị follow ya full time follow ọ na-enyerecha aka ma ndị follow ya nọma but ihe mee bụ na the grace ahụ dị giel bụ Ogechi kwuo na ihe a ga-adị otu a nwa obere ya ahụ Ogechi sị na ọ ga-enweta 30 million lelee within 3 hours mmadụ ewetara ya nye ya kịta. Listen to me onye a nwe grace ada fight grace but ịmago na jedere ndị na-fight Ogechi ka isi na ya dị ha. Ogechi na-akwụ gọvanọ Kalafia Jpac na-abazi n'ụlọ maka gịnị ụlọ anyị na-ekwesị ịba kedu ihe na-abaziri ike Ogechi pụtakwa ya challenge normal you Jpac Ogechi nọkwa na Nigeria wee nọ ka ndị amara bịa biko shishia ya ka gọvanọ Edogma na Ogechi nọ na Nigeria adụrụcha na ndị amara Ogechi nọ na Nigeria mebi na Ogechi agbago ọsọ ọ ka nọkwa ya na-abata mba na bebi ọkụ ga-ebupụta ego ha ji eme biznes wee bịa ime kesi Jpac na onye nche ịgwa gị anyị so ha akpọ polisi bebi ọkụ na Seaman akpọ polisi ole ha ma o nwere nke polisi ahụ ha ma bụ ezigobere Anambra ma sọrọtụpụ na Abuja ka afọ onye Igbo kịta mba lagwolu bebi ọkụ ọkwa ego nke ọgbata ego bebi ọkụ ga ekwentị ọgbakọ ha na ị na-alụ bitas anyị agbafu gị na soshal midia ọkwa sọ gwa ọgaranya pọlọ ma nke ọgaranya majik na soshal midia bịa na-agụ asụ mmiri wit ndị mmadụ ịma mba dị mụrụ jebe ihe na ya na-agụ ọkọ na-adị ndị Abakaliki onye ịza ọkọ na-adị ndị ịza na-anwala na echi ọzọ ihe ọzọ nke ma n'isi mana ọkpa ịmachagharịwa ego nke ị gaghị agbafụrụ gị ọkwa nwa ya ọga nwekwe kọntaktị iji Ogechi ga-egbukarị ya gị nke ọkọ na mmacha gị ọkọ na ọgụ ahụ na-ezi onye Abonyi zone maka Chukwu ga-eme na ga-adata Abonyi zone aka 3 million ga-apụta with kọntaktị gị ọ 2 million ga-eji gbaa ya agba ma ọkụ na ọ ga-apụta ọkụ ya ijere na-eme na ọka ya obi with kọntaktị ya niile ahụ ijere o nwere ntị ikwu ihe ọ na-eme n'ụwa depend on eme statement matters a lot. Ịchọ na njekwa na otu nwa kpalị m mba ihe ndị na statement ga-atụrụ m otu nwa nga ma nchọ ka ọ gaa nga ihe ndị na statement ga-eme otu nwa n'ụtụtụ echi yes ihe mere na statement ga-eme otu nwa n'ụtụtụ echi ọchụwazi m nwa ọchụwa m mgbe aka chụọ m esepụ aka kama oriela aka na ya ka ngwa gị ịkpacha ego ịkpala ego kezi kpataba ego ị ka na-anwụ ala ego gị agbaba akwala ego gị wụ ego no
So Jpac Ifeanyi Uba ịma na iji kọntaktị niile ije nwoke onye na-abịa n'ọzọ Ifeanyi Uba ihe niile ị na-akpọ o nwere onye ọzọ ntinye warning waja mpa mmadụ na-eme ka ụmụazụ mpa mmadụ na-eme ka ụmụazụ ọkwa ị na-achọ ka ịchọ ka afọ gị na soshal midia a ga-emekwa gị dị pọpụla o nwekwa ụbọchị oge si na gị bịakwutie ya bịa ọrịa biko waja jee lekwe ihe ị na-ele na Ghana oge iche aka ịbịakwa oge echepụtara ara m ga-anọkwa ọma okwu gị mmewe okwu gị chata one more onye nke biko ma otu nwa ka m kwuo ya ka ị na-aghọta nne ihe na-emechi unu ncha niile wụ onye nke a sị na ọ ma ihe okowe ebe ọ fụ keso je tinye ọnụ bụkụ keso na m ga-etinye ọnụ onye ka a na-eme gọvanọ eziokwu inwe wisdom onye ọchị wisdom na ntị n'ọnọdụ ọnụ ozu nwụrụ anwụ na nwere ife ọma bụbụ na onye ori local government chairman nwaanyị anara ya na-ege ntị ka m gwa gị ibi gọvanọ eziokwu ama mbi na prezidentị olileanya ndị ụmụ n'ọnụ ya ka mechọma nkwụzi bifo ogecha nke witi nya nwa ma nkwụzi ọzọ dọnwa na ọ ka na-ekwe ogecha bebe atị ma nwoke ọnọ wito chere ọga ọ ka mma na iji echu ofu moto gị lee jide ego n'aka maka na a ga-abịa fọ ya ọ ma gọọmenti ga-aga gọọmenti ị ga-aja Ogechi na adwe ị ga-azụ ya ichere Ogechi na-asị gị na unu n'obiri gọọmenti ọkụ gị ụta ahụ si na-akụ ya ọnụ ọ na-akụ unu ejekpọ polisi ọ ga-akpọkọtakwa nke ya ụta ihe unu mere oge ịma anya ụlọ ọkacha pụrụ makwụrụ gị ịkọ ya ọnụ ọkpọkwụrụ gị ịkọlịa polisi ọkpọrụ gị ịkọlịa ndị amị ọkpọkwụrụ gị ị na-awa anya ka anabụgoro onye a ka m nwekwu okwu waja ịma na sometimes onye a na-eto na ịmakwa n'iyi na-ezuzugharị ịma na akpadịbeghị ọfụma na soshal midia ịweta ị na-achọ ka afọ gị dị pọpụla a ga-afụ gị very soon ọkwa Ogechi atụgo gị aka ihe ahụ achọghị m iji ọnụ nkwuo ya bọsị izuzu datin izuzu onwere Ogechi atara bịa gọchite eri ya Ogechi atara gị bịa ya ọrịa biko Ogechi akpọrọ na fon sị gị bịa ị chọwa ndị laptọrọ Ogechi ndị a laptọrọ Ogechi ọma dịrị unu mma ndị merụ nke a na ị na-emezi ka Ogechi ka ama na Jpac karịrị Ogechi ruo Jpac yesa yewazia milion Jpac waja ifere mekwanụ gị waja ifere ebe gị dịkwa nnọọ ebe nweta gị ama m ndị big man Igbo were ụlọ amawacha gị ntị isi ite very well ị na-emedi nkwugheri gị gbasara Ogechi adakwa abịa na program gị Ogechi abịa n'ugo na program gị ọ bịa na abịa na program ngo na obi ya mma ọ bịa kwakwụgo ya oge kọwa for 1 year or months kịta Ogechi abịabeghị nso n'ihe ị na-eme ọ nọrọ onwe ya Ogechi akpọnbekwa gị afa dade ịkwanụ iji ekwe dade na ọ kpọ gị afa ọkụ ya Jpac gwa ya ọ sị na Jpac ibi nwa aja na okwu maka gwa maka nwunye gị ọkọ tụọ ya okwu ya antị ma Jpac gwara ya onwe Ogechi nwa maka nwunye gị famili gị ọ gị nwa ino bet ọkọ tụkwa ya ọf maka gị na-eme gịnị dị na mụrụ nwa ị na-arịa ese ọlafọ ịkọ ya akọ onye gị highlight gaba n'onwe ịpụta gịta isi na Ogechi gbakwa agafe na ọnwa nwanne unu nwere ya ndị elapụta ya ọmadụ n'ụlọ na mma bịa nụ na ebe a na onwekwe onye na ebe a waja ifela na-emedịkwa gị waja ịmatụkwa na Ogechi ga ịbịakwute na-ekwe gị na-ekwe karịa gị nọkwara onwe gị onye ọ nọ n'ọrụ onwe ya ọkwa na-ebuzo ji achụtata ndị mmadụ na-akpụlụgo Ogechi mụ bịara ka mmanye maka ebe ha nọgazi because ana m anụzi onu ha waja na the other guy gbara ọsọ jere imere mmadụ arrest ị na-ahụ ụdị brand these people na-eyi ngụnwa na ndị otu gị mere mmadụ arrest then ihe eme expect ka ndị ahụ ị kpọrọ onye otu ha sowe gị n'azụ mara ebe ị na-eje ọ ngụnwa ga-agwa anyị na ebe ya ahụ ụlọ ịpụta na otu na-esi biko chairman ka nlafe ịlọzi ya na-ekwu maka imere okwu dị mmadụ n'ọnụ onye ahụ kwere aka ọtọ so waja ihe nna-achọ ịgwa gị biko baala onwe gị n'ime ụlọ jeche ihe na-eme onwe gị but ịchọzi ka ịdị popular nwere ya na soshal midia ewepụta gị dị popular very fast
o nwere sometimes ga-abụ mmadụ n'ọlụ ụkwanyere onwe ya ugwu ị na-asị na ị chọrọ mgbalị mmadụ eme na-apụtakwa na-amanye ọnụ na nonsens tin na-agbasara gị ị ga na-eti ọnụ ihe gbasara gị ihe wụ ya consign itinye ọnụ gị na ya ọ bụrụ ihe na-agbasara gị ihe abụrụ ya biznes is not ya consign ikpewo na ndị ka ndị laptọrọ Ogechi bịa Ogechi asịrị o wee lapta ya isi Ogechi bata mgbe Ogechi bata Ogechi asị na gị chere ụgwọ na a na-abịa ime alet ka ihe ọ Jpac nwaja wee kwere onwe gị ugwu aka ọzọ a ga-abịa a ga-etukwa na ya ka ngwakwa gị nwaja Ogechi ama ngwa gị okwu ka nye gị aka taa ka ngwa gị ya o nwere ndị nọ benchi na-achịrịbejesi a ga-ewe ndị ahụ mmadụ na-abụ setụrụ gị from ndị nọ benchi egbuo karịa gị na soshal midia ka ịmapụta soshal midia ọzọ onye ya one promise na-enye gị Ogechi can never atụma gị nwoke ndị a Ogechi can never kwuo okwu gị maka na ilulo ihe ga-ewepụta ndị nọ bench aka ngwazi gị kịta nwaja isi na iri too much a ga-enye gị ofu onye na-aza after dark tie gị nya oge kpuru mmadụ ịtọ onye nke ahụ ka Ogechi dangerous ọ ga-achịrị mmadụ ịtọ gbuo karịa unu once ihe na-eme na ị na-azụ afịa ugbuo gị mana biznes gị na ka ngwakwa gị bakwa n'ime ụlọ ga-ezuo ike a na-akwa ya gị biko nwoke na ya gị biko nke na ndị mmadụ ga-anọ n'onwe ndị mmadụ na-achọ mmadụ okwu Ogechi asọ gị gbatara ya esi enyemaka nwere gbasa gị na Ogechi mgbe a kọrọ gị ya ị kwesịrị ịbịa ya nwụọrọ ya naba ma ịchọ ịnwụrụ ma ịchọrọ ịnwụrụ ịbịa nacha ịgabala onwe gị o nwere ịkpọ gị bịa ịbịa ebe a chụọ ndị dupụtara Ogechi ịbịa ebe a chụọ ndị si Ogechi bịa Naijiria o nwere jụ oge fi na-ekwu ọga ịma nọdịrị onwe gị unu ga-ebuzo chụọ dị okwu ọ bịzafụ unu akịta unu ebebe akwa n'ọrụ na onwe unu anakwaghị mmadụ ego n'ọrụ onwe ihe ịchọ ka ịfụ ihe ọ na ịchọ ka ị ga-afụ Ogechi na ndị ọbịa ga-enyekọcha gị ya bịamakwanụ na ọnụ nwa bụ nke ndị abụ na na-asọpọtụ Ogechi abịa m ebe a si nwoke onye bịagolo ebe a onye si na onye bịa ebe a na nke okwu nwa si na ọkọbịa gị kwesịrị maka Ogechi anọ m ebe a for the person onye si na Ogechi zuru ya ori o were prove ya gbazitewe ebe a nje gị yes na Ogechi onye ori ihe ọ na ị na-ekwu out of statement make you no come here ịbịakwa ebe a kwuo okwu nsa gị ya ijikọ na statement bịa ịchọkwa ka anyị kọọ na akọ ịchọkwa ka ayasa mmerie gị gbada gawa n'udo na ọṅụ nconvince gị na with proof ikwete ma ịma nkwete on your own igwezi na statement igweziri na nwoke onye asị ekwu okwu wee na-ekwu inene ndị niile na-akpa Ogechi iwu ndị bịa na comment section kwuo nwoke ozugbo mebi na nwoke si gwa Ogechi Ogechi akparị onye ahụ wewe iwe na onye adị nsọ o nwere onye nwe Ogechi mebi na ọ dị na comment section Ogechi abarịa mba onye na-aka ọchịkwa those things enemi iji ahụ ebido ịgụba kọba akụkọ ọkụnza Jọọjị mmadụ ee ka ngwakwa ugwu Ogechi achọkwa ịma ma Jọọjị ya o ma Jọọjị notice book eji Ogechi juru eju ọchọ dị mma Jọọjị ma Jọọjị don't care Jọọjị mma ọ dịrị gị Jọọjị njọ ọ dịrị gị Ogechi chọkịta ka nwunye tụrụ mgbu bịa na keesi ọ ga-abịa ọkọ ka a ga-emeri ya ọ bịa unu mee Ogechi zebụ ọmalụ ndị Ogechi na-eme na o ji kọntaktị kịta ka ọ ma mmadụ Jpac ị na-eme nke ịdị egwu nọmba 1 kọntaktị gị ofe ndị Ogechi amakwuo dị ime gị ọmalụ Antọ na-ekene gị peta ọ na-ekwekere gị na-eme mbalị ya n'ime ọ na-ekene gị na kọntaktị nke ahụ na-ekenekwa gị ka ya abakwa ị ga-esa abụkwa wee pụta atịzi ị ga-atụrụ gị na asụcha ihe na ama na ọka dị gị n'aka ị ga-agapụta hafụ ndị big man a ga-abịa ka a chọọ ịfụ onye ga-abịa lụọ gị akwa aka data gị kuruo da nke ka ọ gacha ihe na-abata onwekwa ebe ị na-eji ịgwọ ọgwụ jee gwọ onwekwa ebe ị na-eji ikpe ekpere jee ekpewe ọ ị ga-aga Ogechi gwara unu Ogechi gwara unu ya ọ dị open gọvanọ onye ori ọkụ ma nke gị you must go ị ga-erurili elu nwere no too much talk about it ị ga-eru ọma ihe elu ya eru agbanyesi nke gị na-anwa ala
oge o kụrụ ego echi na ọ sị Chisom amaghị ya ka ebe ọ nọ ka ọ mgbe ọ bịa tega fuchọ aka mgbe nọ n'Ogechi bidoro datị nke o kwuru ya gụrụ ego ahụ ọ gụrụ ya na ọ na-eji wufute n'ihe ịmụ na o nwere ọnụ okwuchi ome iri otu a ka ozu nwụrụ anwụ maka Chukwu ndị iri a otu a mee steeki otu a onye na-adị afụchi ụzọ the worst part bụ na ha ịma na Ogechi ka ndị a mara ife je ka m gwa gị ịma na ihe a mechara ne ha na-aṅa ntị mebi nke Ogechi pụtara ozugbo ka o bido mebe ha arrest one by one that is na oge take action immediately or something ga-ebido mebe so ha na-aṅa ntị fụ na everywhere just na-ajụ oyi so ọ bụrụ na a na-ahapụgodo ha ka ha kutugodo ọfụma ka ha relax ọfụma o nwere ihe bụ eji abalị mee ka m gwa gị ofu nwa onye chekiri Ogechi ụnyaa sị na gị nye some days ka o finish wit Abuja ọ bịa ọ ga-abịa Ogechi na ihe o kwuru n'ọnụ maka Jpac ọnịọkọ mmadụ n'ọnụ ma esgo na ndị gọvanọ onye ori a na-agba afa nọ n'ihe o kwuru nke izi bụ na anwala n'ihe ọ ga-ekwu nke abụọ so na ka m gwakwa unu nwaanyị ka onye a bụ beto nwere ifu m ga-eme nwunye ọ bara uru ọzọkwa unu tụkwa aka na soshal midia onwere onye ọfụ ibi na ihe etigide emechi like o nwere ofu onye mma alụ ha etichara Ogechi kịta ife ebe ọ na-akọ maka Ogechi ọ ka ma akọ maka Ogechi even ngwukwu maka Ogechi onwe ike ma mụọla kịta Ogechi weda ma ị chọrọ ma ị chọrọ ma ị laiki ya ma ị laiki imechi ka ya laiki ya nwata chọwa nke wụla ajọ nwa ike ọma ọrụ nke ọkwụta gị atụ nke wepụtara m onye oge n'ọrụ onwe na peji na-eme ihe ọnụ ma Ogechi bịakọba ya ọnụ wepụtara m onye ahụ ka mfe ya onye ahụ pụta na ebe a ka anyị fị ya o nwere onwe onwere ọ gwara Ogechi o nwere ọnwụ manụ ha nkwuru ya gwa ndere ume abata sị na onwere o mere Ogechi ga-akọwa ya ọnụ nwe jụ ya ka ị na otu ọnwa wee kọwa wee sị m Ogechi wee kee ọtọ ekele ọtọ o wee fụzia na ekele ọtọ wee jiri maka ya wee bịa bara Ogechi mba Ogechi kọwa ya ọnụ nsị amada nne n'ihe ikwu wee baaziri ya mba ebe ị na-agafe fụ na ekele ọtọ onye ahụ na-ebe akwa ị bịa chezi ebe a bịa jụọ onye kele ọtọ ka e nwere iji mee ya o nwere reason ịmasị nkịta nwa gụọ otu nwa nkịta nwa ịkọ m ọnụ mgba ama arụ nchewe infọmeshọn ga-enwetara m nke ruo m aka nke ruo m aka ọ bụkwa na m na gị na mekọ ya nọ mmadụ wetara m ebe m nọrọ onwe m na-alalụ ụra wee kene onye ahụ ndị ewe onye nkụzi anyị wee welụ gị wee gwa ndị mmadụ ka ị dị ịpụtazidazie m o wee kọọ ọtọ ga-esi nne nwaanyị onye nugo di for that matter citizen America gbasikwere ike ị na-akpụ ya ashawo na pịala ya na nna ya na-edina ya ịgwacha ya isi abịakwa gị n'aka ya bie ego ọma na ọ mụkwa ma ịgwacha ya ubi ego ọma nye gị anụ n'ọnụ ka isie gị all those things ha nwa adịghị echetakwa ya fada nwa na-eme na ọ na-ekwu okwu ma amala ihe tiche gị isi amala kọndishọn gị isi gị ji ọ na ịnwere ife ị ya alụ ịbịakwute ndị fada ibe gị enye gị something metụ aka ka ị nwee ife ị na-alụ ịkọ orizi na akọ iri unu ga-anọ na-akọ onye nke pụta aka nke eyiyi na-agụ asọ mmiri unu na-agụ ozu nwụrụ anwụ ịkọ ọmụ nkọkụta gị ma ịkọrọ Ogechi ọma nkọ gị Ogechi dọrọ nke ya ọ maka echi kịta o bido kịta ị ga-anọkwa kịta na-ezu ugo na shuga na-akụ Zion dee ya ngwa gị n'akwụkwọ Ogechi bido echi kịta ị ga-anọ mmadụ ịtọ apụta bịa yọọ ya just na wọchị ya jee dee ya ede jee dee ya ngwa gị kịta ị ga-anọkwa kịta o bido echi kịta atọ ndị mmadụ na-eji agwa ndị a ha ọkọcha akụ Zion ọkọcha Zion jeti ime wit ezugo akpọ shuga ndị onye ji ọgwụ Ogechi ọkpọ ya ebring ya down ozugbo ọ shuga na-enwetakarị ya very fast shuga nga mma try kịta mma abalị ya na ekpere 6 to 6 na ọta m ebe a shuga mma abalị gị ekpere 6 to 6 n'elu ọta unu ama kwufu Ogechi again na ebe a na ọta anọ na ọtawi ya shuga anọ m na ekpere ebe a afọ m ga-adị n'elu ọta 6 to 6 ma ezugo shuga and akụ Zion afọ m ga-adị n'elu ọta unu ama mfu Ogechi tụfuru ọnụ ọzọ
ma ihe abido ka ama ama nka ga-agbafuru unu agbago m na-egbe ka m meji m arrest unu lapụrụ ụmụ Ogechi Akụ Zion lapụrụ ụmụ Ogechi ọrụ onwe gị Akụ Zion Ezugo lapụrụ ụmụ Ogechi biko shuga galụ n'onwe unu lapụrụ ụmụ Ogechi lapụrụ na mmadụ na-eme ọrụ ụlụ bụrụ PA n'ụfụta na na-ama m aka n'isi ka you meanzi lapụrụ ụmụ Ogechi Ogechi ama nzuru ihe ọsọ ọmụnwa unu abịakwa bịa na-eshi ekwe ya lapụrụ ụmụ Oge na ọnụ n'onwe unu lekwana anya biko ọkọcha Akụ Zion Akụ Zion nwekwa ihe m mere gị o lapụrụ ụmụ Ogechi biko ka nna ayọ gị lapụrụ Ogechi ezube m nna ya Ugo lapụrụ ụmụ Ogechi ịnụ ọdịrị nwaanyị a mere travel ụdị anyị dị na ndụ gị onye kpọọ ya nwa na ọkọ efi na-abata efu na nkịta gị tagburu nke mmadụ ọ bụrụ na nke mmadụ tagburu nke gị yes ọ bụrụ ịfụta sị na deti nwunye gị ihe ijekwewe ikpe gawa na nwunye gị tiri mmadụ ị na-eme na ịdị kwayet ka ọ lafe ise ọ na-ese ya sịrị onwere dị ime ọ na-ese ya see nwa anwụ na nwa anwụ na nwa anwụọ ọ ga-agbagbuchekwa unu ncha niile ezi ndị ezi nene ha nche nnọkọ ife onwe na-afụ period ya frustration ebe niile karịa ha alụ bịa ebe a na-asụta eri a na-agụ asọ mmiri onye jiri lọd ụgwọ na-agaghị sọtụ onwe ya atụ na-eme eri na-ekwe ma nke a desi ilu ka ya ma amala desi ilu na-ekwe ma nne nwaanyị a jee zuru nwa program nwa nwaanyị a nne nwaanyị a ga ha doro ya ebe echi nwanne echi ọnwebe nwanne echi nke nne nwaanyị a kịta nke fine blood a na iru onye a kịta iru onye a dị ka iru mmadụ nene na iru a enye gị iru ada onwe onye mma nke m kịta mma m bụkwa n'ebe onye a nọ na ya onye ji ezuori nwa na onye a kịta onye a 57 years petụ nwa ọ sị na ọ mụrụ ka dị na afọ ime na ebe ọ dị ime ọ sị na ọ dị ime o yiye eyi ya o yiye ọkwa ime agbaghị agbanye ọ bụrụ na o ji ezute nwa ezute gọọmenti nwurekwa ebe nwa ahụ gọọmenti nwurekwa ya ekwe dịkwa na kọt kịta nwa ezuru ezu kriminal ofu nwa ọkụfụ nenu ndị na-agbasa oge esi ngwa nenu ndị anche ndị dobrin na-adị afụ periọdụ onye ahụ ngwongwo ka ọ na-evu ọgwụ ka ọ na-evu na dobrin n'ogo onye akọ dị n'otu nsọntụ o jire shishi oge ọ na-ebi ego mgbe ọ na-ebi ego Ogechi ebigide ego si adị ike agwụ osese oge ose okwu adị ndị na-esote Ogechi okwu na-enye ka o dosi iru ka fine blood ofu fine blood na n'iru fine blood na n'iru a ka ụmụọkụ onwe dị iche kpụrụ na mkpochie otu nwa ifunugo fine blood anya nke ị na-ene n'iru ifunugo fine blood anya nene chọọ nwaanyị si nwaanyị nene iru a nene fine blood ndị ozu nyewu ndị na-esote Ogechi ndị a ka onye a ka ndị Ogechi dosiri n'akụkụ Ogechi mpụkwa ndị a n'akụkụ gị maka Chukwu mma eji aka m nya wepụ afa gị na ndụ m ahụ ya wee nwụọ ma amara ihe na-eme gị n'elu ndị Ogechi na-abịa ndị ha na Ogechi na-emekọ ihe high class woman dịka gị nwa na ndị dosi n'akụkụ gị bịa na-akparị Ogechi mana ị na-akparị m agbarị ọta m ndị si na ị na-akparị mmadụ Ogechi ị na-akparị m ọrụ pịa ngwa dịka sọ dịtie ka m ma arịa m dizaịn ya mpụ ọrụ gị na ya let me go nye ndị wee gba onwe bịa dị ọcha gị n'akụkụ ọ bụgoro onwe ego a na-eweta n'ọgụ a na-eje were enye mgbe ọ na-ebiri gị oge bolomi tọnda gbagbukwe ya pj fachi ikpo ozu ahụ ndị Ogechi na-ayacha n'elu ha ndị Ogechi na-ayacha anwere mbịa program ọzọ a ga-ehodu program ahụ mgba vidio di onye nwatakịrị Okechi na otu nwa onwe ị ga-ahụ na Facebook gbaka Ogechi dị gaị n'ọnụ na-apụta ọ lapụ ịbụ mụnwa maka nkwụ ụkwụ ọbụla dị ike ọnụ ọbụna nna gosila Ogechi no maka ihe na-eweta ebe ifoko ideweta bịa gba nke ya bụrụ proof a ga-agbalụ proof nke ahụ ọnwụọrị ọdamanụ man of God nke a bịa sị na ọ ga-abịachite azụ ọ bịa gbalụ gị proof ya vidio da gaịdị ọjọọ gị kwuru gị na n'ụlọ peji ọ na-agbalụ gị proof ifu ka o si ezuzuo nwa ifu ka polisi si nwude ha ifu ka esi jụwa ajụjụ ifu ihe niile ọ dey play the show maka ama na iberieve in proof iberieve nọ n'ọnụ so otu nwa program onye a next program onwe ike man of God vụrụ m ụzọ bịa ohoduo ya gbasịa m ga-anọkwa
but so na gị na man of God me man of God ga-agwa m I will come I will still call you. update update I will come mma na present and two secondly maka otu nwa onwe nke na-aja zen course m ga like ịbịa ebe ahụ ebe echi Saturday maka oge kwa n'ebe ọ na-ekwu maka oge achọrọ ka ịbịa na nke jen course eme m ga-esi ya gị jen course so onye ọ na-abịawa na nke jen course echikwa echi na nke jen course onye ọ na-abịawa a ga-esi ekwu ya ihe ọta onye si n'oge ihe nnọ kịta isi na oge bụ onye ori na oge bụ onye ama na oge bụ nke a bịawa ọ bụrụ na-abịa na nke otu nwa nwike unu na-atụ ụjọ otu nwa mekpochi unu bịa na nke jen course onye na-abịagburu ebe a ebe ahụ ọ bụrụ ọgbata ụlọ afọ mụ na-abịa chansị otu nwa bịanụ na ama m everything gbasara oge at least 80-90% gbasara oge nka ya prove nwe with sure na inwe ihe dị na ya ịghọta antịnye na nkwu ga-adịkiri ya na-ama ekwokwu saga bakin person ka a na-aba akị mmadụ no ihe m ga-agwa gị okwu ngwacha gị okwu je tụọ ya iche ege wasị dị na ya bịa nwude m ihe na nkwu maka oge ọ dị ka dide wata na-ekwu na oge mgbe ahụ oge kpọrọ ndị biznes mmadụ ekwugo m ya gwago m ide wata ọ gbata n'obi kịta let me repeat it na oge lapụrụ ya bụ na ọ chọzi ịlapụ ọ bụrụ maka na anyị kwu ihe no ndị ahụ Jpac ọkwa Jpac na-akpọ Ebuka Obi na-akpọwanụ nke ya so what I tell me kedu ihe na-ekwu dị si na biznes mmadụ bịa obodo onye ọkwa nwunye mmadụ ji ego jee nụọ ịkpụta na soshal midia na-akọtọ ịkọtọchaza isi abịa ka ọ gị otu nwa si na mba onye ori mbịakwa mkpọkwa otu nwa na god zuru ori na mezuro mbịakọ otu nwa kpọọ m onye ori nchọ nke dị mma mma enye ya a na-achọ okwu mma kọmpin ọfịs otu nwa nọ na obodo ọ nọ obodo ọfịs ọ nọ na ya njiri ọfịs ahụ nkọbi ọnụ maka m ga na-achị ngabụ mme ka ọfịs ahụ notis ihe a na-eme wee nye warning ka ọ dị at least n'aka ya oge kịta unu a na-ekwu onye ndị big man ahụ mmadụ repụtara si Jpac ofuzi aka n'ihe ozugo agwụji ma ọ ga-anụ ya ọnụụlọ ọta na-enye ha ego fuel n'azụ ụnụ pụta ụna na-asị na ya ka m gwa gị Ogechi onye ọbụla eche dọdọ ma onye nwe kọmbi ma onye nwere Jpac bụ sọ na ịgbada mmadụ happy ị na-eji akọ nwa mmadụ ọrụ na ọmụ Ogechi nwere mbesa na-ekwe nwunye gị fibroid dị anafọ ewepụtabekwu ya amakwa nkọ ya atụ nke o ji amụ amụ nke ahụ ịmụ emergency ofu nke ahụ ị mụrụ amụ bụ ike ọ bụrụ isi ndị kọt onye ga-agbafuo oyi yes nke ga-agbabekwa uru ọkwa soshal midia ka iji eri nri ihe okozigbote ọkupeshọn ajụọ dị gaị kịta na skuul kedu ihe mpa gị ọkupeshọn mpa gị ọ sị na mpịa bụ gịnị na mpịa na-agbasị na soshal midia ka ọ gasị amami ọ ga-agwa mpịa kedu ife gị ọkupeshọn Jpac ị nwere afọ vuo ivu jee nụtakwa nwaanyị vuru ivu ka ihe gị na ya ga na-eje ọ baịbụl ga na-agụkọ na ga na-agụ asọ mmiri ozu nwụrụ anwụ ịgụrụ akwụkwọ jee nụtakwa onye agụrụ akwụkwọ dị tired but not tired asawo irutere ashawo maka Ogechi gwa gị na ihe awa asawo gị ego proof gosi na ashawo Ogechi na-eweta proof Peter, ị na-ekwukwa n'ajọ okwu. Ị na-ekwukwa n'ajọ okwu. ndụmọdụ ka m na-emezi ya ndụmọdụ nke a bụ alụrụ ala Peter. Chineke bụ na nwa mmadụ otu nwa ndụmọdụ ka m na-enye ihe gbagbuo ya mba otu nwa nwere onye na-akpọ nwa mmadụ mbe side onye na-akpọ nwa mmadụ mbe na-abịa nnabide nwaanyị ị na-akpọ na nwa ya wee mbe ihe dị ụtọ ha dịrọ na agbụrụ ya etu igbogide ya nwa ya nwa nke gị ịfụ ya na onye na-eje ba uru azụ nke na-abụghị mbe na-eje bazi uru bụrụ onye isi kọt echi ka njụọ ya ofu ajụ ya na-eji na Okeke na-apụ ala ebe ala na Okeke ka yiwe ala ịkọta ya ọnụ akpọ anyị nchedị ndị ala ide imewe otu a ndị mmadụ ebete gị ego imewe na onye ala ya ekele ị na-ayị ala ịbịapụta Ogechi anya adịta ya ọchịtakwa akwa ala ya Peter Ogechi pụbara echi nwaanyị ka ọ bụ gị nwa ama apụ ụdị ala nwaanyị bụ
ị na-anụ ife m na-ekwu ụmụ okwu nwaanyị a bụ okwu asị ọ pụọ na kọtụ asịrapịa n'okwu nwaanyị amakwa m nwere na ụta okwu a mana nwoke nwe okwu ya bụ okwu asị jide ya na ọmụ nwa wee kwu na nwoke ka ọ bikos as a man ị kwesịrị ịgbakọ wekọ ọ gịnị ka iji mesie anya Peter ị na-ekwu ajọ okwu Peter ị na-ekwu Peter ihe njirikwa ị na-ekwu ajọ okwu Peter butu na ataba ka nlapụzi ebe osomeze Jpac ndụmọdụ ka nlapụzi nke ahụ onye nche ka mba na tọpụ nke a bụ alụrụ maanị kakwa ndụmọdụ ka m na-enye obeto onye sokwa na nwa mmadụ imbesaid ekwenye a ga-emekwenye ya ọkwa na ndụmọdụ ahụ m ji bịa okwu nwanne m mana ndụmọdụ ka m ji bịa na maja akparị mmadụ nna respect pepe very well nwere onye mkparịgo ebe a sisi m na ebe a preaching ka m na-enye mba Happy ikpọ onye ya isi a na-ege m ntị ana m alaiki iji misteki mmadụ ma wee mụ ya ikpe di ya yo ọkwụ nwoke ka ị bụ ọ dị ọnọdụ ka mgbe olu ebe a na-eme arrest si na nwoke ibe na ya na nwoke na ibi ara bụ n'okwu ọnụ si anyị daa ya onye iberibe ka ị bụ na ị kwesịrị ikwu ụdị okwu a ị na-abụ ya okwu a nwee pọint iji abụ ya okwu a si nwoke ị na-ege m ntị kịta maka isoro ya mebe ka ụmụ nwaanyị ọ bụrụ na isorogo na agbụrụ ụmụ nwaanyị enwe ife ji mara nwaanyị nwee ife ji mara nwoke apị ị na-enyefe aka kpụtụnataba bikos ife njisi kpụtụnataba bụ na peji a nwere onye nwe ya onye a bụ nwanne anyị abịa ma eri ọkụ n'unu ya na-abịa m onye ya mere na nne ọnwụ ukwu ya bụ nne ekwu ọ bụrụ na m amara ekwu ajọ okwu mana ịrụ ọrụ ụka ahụ ịgakwuru Palambaka bụrụ asisie na-arụ ọrụ ụka lapụrụ anyị nwa anyị dụrụ je ntụ ụta ha ji dịkwa lọf ka anyị si dị lọf listen to me na m bịa na peji bịa kwuo okwu it don't mean anything n'onye peji Peter mba Peter na-ekwu ajọ okwu Peter get like you two if you now I can never attack anybody's like afụ nke isi a react towards mgbe ọ na-ekwukwu na ịgba nkịtị ma Peter ede ndị mmadụ mana Jpac ntọtị a mma adọ ya zaza ịma na Jpac ngwa unu kwenye iwu unu na-ekwu egbu ide wọta lapụje nke mevụrụ ochie lapụje nke ochie nwoke dibịa nwanyelu Ken 100,000 kedu ihe mere Jpac na sometimes okay Jpac bụ na ọfụ Ken n'anya Ken ama ejebe na nke mampasman ị nara ego kata ma ọ pụọ ya ayọ na ekwentị mana Jpac rapụrụ Ken wee je yọọ biko and biko Ken you am not against it because o kwujọrọ onye dị otu a ya gekwa ntị ikwujọ mmadụ ọ gị nwa ka ikpe na-abịara ọ bụrụ onye ọzọ what the young man did was the right thing. Jpac n'onwe ya na-ekwu okwu a o ji enough money yara ịkpọ Ken si ya nwoke get out from there bịa ka nye 5 million ebe ọ nọcha mba ide ebe ọ nọcha mba bụ na ọgwazi man pass man ya bịa na ọ yenye 200,000 why not gburu 200,000 nye Palace of Justice ewe n'iwe onye na-agbaji wagon ka ị nọ na ọ bụgodu na ọ na-akwụ instrumental inwe nwe ego eji akwụ instrumental onye nje n'ụlọ nna ya gbaa ya blue and red wepụta na social media na amụ onye ru ụlọ wepụta na social media ka anyị kọrọ ya aka moto na-ekwe moto onye dibịa bụ ekwe ya lezu street art onye dibịa bụ ya ọkwa lezu onye dibịa bụ ya ka ọ na-anya ha nchela ụcha ndị kpatara ego Peter ọkwa unu nwa kọsụ okwu a jụọ nke unu si kọsụ okwu a ọ gịnị ka unu zesi ntolu ma afọ were ego detu ya na wedding o wee gara ntịba na-aba na ya akpataghị ego etu ya na wedding gịnị ka unu ji edetuo ego na wedding
Peter ọ ndị kwunye ego ọ eji ọgụ ikwu maka ọnụ ọ bụrụ ego ahụ na ihe mgbe e nesịrị aka ori anya were pan ego debere ya tụwuo ego ebe a anụ ọfịa were ego je bido nwunye ya biznes o were ya jekobe polis kesi o gosi na o nwee uche ife nji agwa Jpac okwu bụ na ụkpọ na mkpọ iwe wee ma abịa ọ bụrụ nke a na-emeri ife polisi na-emesịa ife polisi ha na anụ ụlọ iwe wee ma abịa ụna na-ekwu ihe polisi a na Jpac akpọgburu polisi n'ọnya ka eweta ego nke ya polisi nwaanyị kpọ ụnụ na-ekwu polisi dịka ọ na gọvanọ onye ori kpọọ ya nọ polisi mmadụ kpọ ka ha je gbaa bọyị bọyị ka ha gba Imo steeti tekwa m aka na ife nji ekwuru onye nọ m nso bụ ka ọma na mma abịa nwa abịa na iwe wee ma abịa adịrọ mma atụrụ ego wee kpọọ polisi ahụ mba polisi ahụ dị polisi ya sandin na ọṅụ ga-abụrụ ego fuel na ihe ndị ọzọ eji kpọpụtazi ya ka ha ga-ewetazi beto nwaanyị ahụ akpọgo akpọ ọ bụrụ ha akpọ nwaanyị ahụ kpọ nwaanyị a na n'oge nwa ozu nwụrụ ahụ biko gwanụ Jpac nwa nri Enugu steeti oje nwa nri ụmụ nri ọ kpọrọ debe n'ụlọ ya ji ebido ori ya afịa na ọ bụrụ fancha ma atọ na biznes soshal midia mgbe a bịa na soshal midia anya jee ọ bụ na nwunye ya gụọ akwụkwọ ya chọtara ọrụ ọ bụ na ọ nwere aka ọrụ ya mepere ya shop isi nji wee mebe ife a na-eme ego ole ka Facebook nyere m ya ka m eji mechie biznes ndị na ebe a 24/7 ọrụ onye ide mmiri ka ewo eji ya tụnyere otu furuku nwa ọpụtasị gị ife nwanụ ị na-enekwa Jpac anya fụ na imbesiri ka ya mma na Jpac bụ na ọ bụrụ obere ife na obere ife ihe o ji gbaladị mba ahụ ihe o ji wee gbaladị mba ahụ ọ free bus from here to here ị na-enekwa afọ Jpac ma na onye a nọsịrị ya ife ji agwa okwu a bụ na a sị m ya na mụ na ya na-eme awakọ ọnụ aka polisi ya n'anụ ụlọ na mụ abụ onye mkpọ nyanwa bụrụ onye ụkpọ ana m ekwu ya secret onye si ede statement aka ya na-ama statement ama nke ọkakwa skuul chacharị dị onye ka ị na-alụrụ AC egwu ada atụ ya irugbu onwe na AC MC ọmarụ onwe ọdịfọdụ na ọ nọkwado akwado n'abalị ahụ eziokwu ị na-ekireti ajụjụ ka nna ajụ Jpac gịnị kedu ife bụ your business ajụba ajụ asị ya oga what is your business ọ sị na ya na-eme AC mmadụ one ka imego AC you are content creator mana ọ nwere ife na content e create na social media na ọ gbasaga because ọ saga man ka ọ bụ is a saga man a man that admitted in a program na ya so wee wepụta nna Ogechi ebe ọ nwụrụ anwụ he admitted to it ya ka anụ ọfịa ịkọsịrị ọnụ wee sị gị bịa ka enyo ike helachafere ọsọ kpọọ polisi ịra agwa polisi na ọka enyo ike ka ekwube maka ife nji agwa ekwu a bụ ka ọnwa efe ime nwu ka ime n'ofu Anambra ka ya ọ kwetakwa nke ikpeazụ na-eje nne n'ike na ya eje nene aka m adị ọfịa ọkwọ nwanne ya o kwetere na mgbe nọ China ka ọ bata ka ọ jee nene ya kwanye aka nọ Peter CNN na nwanne anyị CNN na nwanne anyị nke a na n'iyi nwanne anyị nke a nwanne anyị homo nwanne anyị awaka asọmila paakị ya n'akụkụ ntị mụ na ya kwụrụ Peter ị ma na-akpọ nwanne homo agbaghị nkịtị mụ na ya kwụrụ nka ihe nwanne gị bụkwanụ ide wata sometimes ị na-ata akị ma ọ dị ka na-asị asị pipụl na-asụ na nna-asị kedu nwanne gị a mbụzi gee ntị ngwa ịchọ ka nsa anyị ọ gịnị ka ihe esi mesịa nwanne mmadụ anya si n'ọhụmụ maka ife ọ bụkwanụ why Jpac is a man that is married to a komkom woman nwaanyị na-enwere brain nwunye ya nwere brain okay no problem nwunye odogwu ọ jere nwunye odogwu ya no problem a man that is ihe na-etinye ya na-ewute m etizina ya data na aka m adịrọ na ya akpọba nka m ebe m mesisara ọnụ na Jpac ama akpụrụ nwa m okay ngwa na anya kịta ọ nwunye ntị ikwu I want to say something. Onwe ntị ikwu kita Jpac otu anwa Jpac nọ kita ide wata ịga dị plafta n'iru ndị mmadụ sino nwanne gị m ekwu na nwanne na onye ala bụ nwanne mmadụ oge ekwu na nwanne gị chekwa ide wata ị na-agba nkọ ajụrụ gị sị gị na ihe ekwetenwu na nwanne gị kwuo mba ngwa gee ntị ife nye bụ capital yes
ife njinye capital yes ya bụ na mma na-akụgbu ya si nwanne ndị iberibe na-agbapụ ya na ọkwa nwanne m mana mma na-akụ ya ife at the same time maka onye nzuzu ka m rapụzi ya ka unu gbuo ya ọrịa ka m ji si rapụ ụmụ Ogechi Okeke Njaka na nwanne m ọkụ unu gbuo ya Igbo ọrụ ofu ma agọnarị ya agọnarụ ebube Jpac taa pụtakwa nkwubesị rapịa si egbuzini ya ọpụnọmbe njọ na anyị ma na ọkọmiti gbo ịpụtazi echichi Jpac ka akụgbuo ọ ka m kwenye ka a na-egbu mba dịrọ mma ife a mebe blame okwu ya si ya nna ahụ imejọ ka ị na-eji onye nwunye ya adịbeghị ime abụ na nwunye ya nọ imepụrụ apụ n'aka ndị nwa mmadụ ọnụ Peter ị na-ekwu ajọ okwu Peter Peter and all the cat ya mere o ji si nwunye ya na-akpọ n'ụlọ because one thing about life bụ na etu a nụrụ gị ọfụrụ ụmabe left and God bless you. Ịmadị m ịnọzigwe na ngwuru asị na-eme ihe social media Ogechi na-agwa okwu amụtago nwa nọrọ na be di ịghọtagokwu nwa na nwoke ka batara bata etụbere atụ emubere amụ ịmaghọ your left and right onye ajọ ndụ shisha na siga ma nkwụ niile dị na klọb juru n'afọ ahụ ọfụ adịshọ na ọmakụkadị atụta Peter Adam alaiki ajọ okwu isi na onye na-ese chicha nwunye onye nwunye Jpac ifuru ebe ọ na-ese chicha wolu siga na chicha ma siga kpọluo onwe ewolu bịa nkwụ niile dị na klọb nwụọ kelee ka afọ ya ala ọlaka mmadụ na ala asị na ọ mara ụgbọ elu nwunye odogwu na Facebook na-akwụ Jpac egwukwa kọntaktị na Abuja o jikwa ego o ji mee wedin kọntaktị na Abuja na Ogechi abịazi ọba n'ime ụlọ fotas bịa reply ya na-aze post bụ ihe Peter ọ na-awa anya Peter okwu ego wedin na-anazi agwụ agwụ ka Ogechi Njaka pụtara Jpac e-post ife for 3 days ọ post ngwa ka anyị wepụ njakịrị ka m gwa ya nwaanyị the most important thing nwere n'anya Ogechi Okeke Njaka was a smart woman. Video Obia made this period is to provoke them to make a mistake, but they were very smart. Gemont. Yes. Reason ha ji nọdụ nwayọ bụ na ha amargo na onwe nke ha gaburu aga ha fugo ka o si ga fu na Ogechi nwee ka o si kwado dị anyị ma nwanne gọvanọ idewata zima some talk ị na-ekwu ị na-emego some mistake agaghị esi na-eme mistake bụ na ịmasị na a na-achọ ka ekwuo ka e provoke ha nwanne nwere ya na-eprovoke ha o nwere ikwugide ka ijiri emeta nwa ohi ihe a na-agba ihe ikpe ka njọ hala nwanne onye abago n'ime fụta gwa gị na ọ prichi nke Abuja na ọ bata na ebe ahụ ọ ga-apụta na ga-abakwa ya fụta finish ọ dị-eme ka ikpe provoke obi lee ka ngwaza gị ide ụta ngwa gị Ogechi jide nye statement ọmọdé statement ya na-ese gị na ya oge ewere statement ya bụ ifte na-azụ onwe gị azụ ife na-azụ onwe gị 1 month 2 months 3 months igbo onwe gị agba so ka ngwa ihe nji wee gwa intelligent word gee m ntị mgbe ijere na-aba mba na social media o nwere onye nwụ ya aka e wee kwanyegide kwanye ya ọkụ o wee jebe Lagos make a statement o make ọ bụrụ threat to life anwụdi ya gee m ntị okwu ekwesịrọ m ịgwa ya na social media mana ụfọdụ okwu nkwuo ya ma na onwe ife njikwa ka ndị ya amụta ife Ijele have said horrible things but na enweghị a tangible things to know him na ama na ife okwu na ewere ya kpụba ya n'ime under 2 weeks ọ ya apụta echegide ya ọ banye n'aka ka aka ewe kpachie ya gem ntị game a na-agba like I've said and I've wrote but I'm saying that many of content creators will lose their freedom of speech after this arrest because of what's if any na free as long as you have a page, you own a page, they've seen your face, they've known you should be cautioned. Now onye desilu police pụta na-eti mkpu only the respond okwu achọghị m ịgbalị ya maka ịma na idujego m ebe nji wee kwuo okwu intelligent color ji wee gba ọsọ and ka okwu abịa m n'ọnụ okay Peter this life because ndị na-watch onye ọbụla dị careful ma mụnwa ma gị nwa
Enwe why? Ide wata. Nke Now, bụ eziokwu bụ na for social media adịghị consign. A ga na-ekwu okwu n'ọnụ. Yọta. ọkwa ife a ka akpịgide, ọkwa ife a ka akpịgide nọ ebe ọ nọ gbaa Disemba. Anata eche. Anya ka m na-agwa gị geenụ m ntị ka m gwa gị ihe dị iche na nke akpị. Nwekwa backup, Ka m gwa gị ihe nwekwa dị iche. proof. Ka m gwa gị ihe dị iche. Ka m gwa gị ihe dị iche na nke akpị na mụnwa. Nọ n'ihe ọ na nkwu. First godi onye agbije egwu okwu bụ big boy. Na-abịa. Big boy. Na-abịa. Now, ndị mụ na-agwa okwu tirisiri eti. Ime mistake. Ejire contact. Ngwache ka ngwa ime mistake. Gem ntị. Onye ọbụla nọ na social media ma onye kwu ya n'azụ na-amarọ. Gem ntị. These people are just tools. Ogechi is a tool. Jpac is a tool. Ebonyi son is a tool. Did I mention Governor Ezioku? The answer is no. I will break it down for you. Governor Ebonyi son, people that stood up for him is in the Abakaliki Nwetelego for Gemonte, Wuchante Ofuma. Open your ears. Only one and we sponsor here. My name will make a book for the water fear Yamaka for them with brain of understanding. Now, njebe n'okwu oya etekwa aka mana ka m break here one news. Ogechi Okeke Njaka nwere nsogbu. O nwere one or two prominent people pụta anụ, which na some people amaghọ na ndị adị ndị anọ nda na ndị a nya na akwụ mana zero bit ọbụrụ zero bita ka afa bita nke anya na akwa ọkọ na adị na mma kedu bita. Somebody should mention that bita for me. I'm not going to bita. Kedu bita ndị anya na akwa ọkọ na adị na mma alụ. Bita alụrụ dọta ma mafia. Bita akwa ọkọ gwu ya ife na-eso okwu bita to bita. Ka ya ghara ịkpa ya okwu n'eze maka mkpa ya okwu n'eze ya adị surprise. Anyị nwa na afụfa. Anyị nwa nọ n'ihe na-eme ndị na-anụ okwu mana mma ife na-eme. Onye ọbụla nwe onye kwu ya n'azụ. Ịma na-atụ onye set na front war front egwu na-atụ ndị kwu ya n'azụ egwu. Bifin ọgụ cheki ya ndị kwu onye a n'azụ. Ọ bụ na ihe emenwu ya dị na ya kulele Peter bụ akwa nwe ya. Ọmụ akwuru ya dị ife. Gege m ntị wụcha ntị ya ọfụma. Enwe ife na-ese. Some people na afro. Onye ọbụla nwe onye si ya baba mba. Ị na-eje nụ ọgụ afụta na onye a si akoli na akoli nwe onye na-eyuzu ya. Onye ịkara ịnọkọta abịa tụọ ya aka n'iru, nna ịnọkọta etu egwu si ka efe kara onye obi. Nna abụzikwa eziokwu. Ọkọ nọkọta pụta ụtụ si na epu eze elu ihe alachafere ọsọ ọ taa maka ịmara ife ka onye ọbụla nwe onye kwu ya n'azụ. Ife ya na-eche eke bụ onye a kedu onye kwu ya n'azụ. Reason njikwugbo okwu a bụ enwe two people pụta n'okwu Ogechi Okeke Njaka n'azụ ndụọ. And before Jpac apụta onwe ndị si ya jebe. Okwu a na-anụ ọgụ a na-anụ abụrụ sọ ọgụ ị na-afụ anya social media. Ihe a business something ka a na-emekwa. Ihe a bụkwa business ka a na-agbakwa mgbe a. Ihe a kwa aka ka aka ya gbajie aka. Mana advice mba ịmara aka nke ọ dị ka ọnya ka kwụrụ ebe a kwudosie ike ka a ghara ịgharịpụ ya. Ndị anyị na-akpọ ofeke abụrụ ofeke. Ebu okwu nri na land. Onwe ndị siva jebe. Onwe ndị nọfa n'azụ. Onwe ndị siva je eme arrest ya na o nwere ihe na-eme. Mana ọ na-afapụzi ya. Onwe ndị nke asị decha petition je werekwa petition ha dị. Mba. Onye de petition bụ nwanne m nwoke desia welu. Even ka m break ya down. Ọ bụrụ na ọnwa etina m ekwu n'ọnụ Peter mụ na ya dị na mma. Ọ bụrụ na m na-atụ nwa ntọrọ atụ egwu aga m atụ egwu ya ma onye ọba mụ onye mkpọrọ etina m okwu n'ọnụ gee m ntị.
That young man. Gemunte. Anyị ncha n'ebe a Anambra brain ka anyị na-akpụ. Gemunte. Ị na-anya efu na that young man nwere uche. Ọ na-ege anya fụ na Soludo achọghị ịtọnụ Anambra State as a Christian state, which will affect so many of them. Gemunte. Ọ nwere okwu ọgwụ afọ asị na ịbịa igwe anyị nke ị na-agwụ. Butuo naanị na a na-abịanụ. Now njebe n'okwu anyị ete aka. Chukwuebuka Obi onye ọ chọrọ ime gọvanọ na South East o mee ya gọvanọ ịma why? Followers ya karịrị millions. Ife eji eje bụ kedu onye nwee ike ide vote something. And for the fact ajụjụ m na-ajụ bụ Soludo na ndị otu ya kwuru okwu a, kedu ife eji kwuo okwu a? They can still use it against their native doctors. Na-ege m ntị, power pass power until onye achịsịa rituo. That boy made the best movement ọ kwesịrị make. If not, okwu a ya ekodi ya kode ma ndị otu ya. Ife anyị na-ekwu bụ nkata okenye, ọ bụrụ nkata saga ma ọ nọ ka ekwu okwu mụọ amụ. Enye m ime aka were agwa ya okwu a na-agwa ya kịta maka ma amụrụ onye na-ege m ntị. Anambra State they are trying to make it a Christian state, and eme ya anwụta TPI and ọ mmadụ ka ha eji TPI kesi daba n'ime ya ka ha ejikwa set ya up tipia kwa ya. That guy was a very smart person. Kedu ma afia Jpac ka alapụta ya? Of course, Jpac ka alapụta ya. Because before you be able to earn a certificate of a native doctor, he prove onye gwọrọ ya maọbụ onye prove something. He with a proof. Hello. And this is where that man is driving at. And the Obu may also see the other state will do the same thing. Because Feneganya Funa Wayokale. Fena will actual truth. Yeah, one certificate as a doctor. Of course, for that guy to make that move, and don't way on a war. Ihon a woman or wine and a walk it, pocket batego, or that war yafo, or that we see or that we simbaka. In which you and came one pass man or Coteli and Daloka, saying Anna $1. When any mamma we go on water. Make a new investigation. I'm in whatever net. So those are the things. Him and honor when them might be a magole nook, and a book, and a book, maybe study open, the fair double on anemia. Advice in there, General Gwenu Jpac. See your bone Akia than a second arrest, and Yasep Waka, and I'm as Yasep Waka. Of course, I am arrest on Monday. That arrest is a detention. Manasinia, sometimes say equal your dick in a praise the idiot. Praise him, Mado Peter. Can I can't wait a kid in here, Gamonte. As Omafluania, I can't wait a kid in here. Yeah, no Martin. Yeah, no Martin. When case, for did. I got you not get detained. Mbangoma can go if I like my piece of dear the owner Martin, a cobuna. So you must know why Jpac on academy. You money in your promotion on your woman level. So you have in a more I don't keep one name homo because was in one negative, the apple man weekend or I got test. And you're not one negative. Is improve. Yeah, what yeah. Well, you went here.
onye si na nwanne ya na-eje supply egbe odogwu o melụ njọ ibia na o melụ njọ na ọ bụ ọzịzi ya na ọ na-ala bụ mmekwa nke m ka anyị jọpụtagozi ya ọnụ lapụ ya emezie nke a nwa ajọ nzi ha na-abụ tugeda onye si na anọ supply egbe na-agbakwa ọsọ ọ na-abụkwa n'anya moto na-efe anya fam ị chọọ ifebe anya fam ịnọdụkwafụ na Malaysia na-aba akpọtafe Naijiria ido ogbu izukwa ike ịlapụta mba asịrọ m na ọmụ a na-asọpụrụ asị m onye asịrọ m na nna ngwakwa gị ide na ka ngwa gị ọ na-ịbata na program a short down otu nwa gaa na ebe ahụ mme hold program a 2 hours na-ekwu okwu ngwata onye ebe a ihe ji chọka ya ege ntị na ihe nji bịa onye gị na ya nọ na program bụ Idenna nwanne m na-ege m ntị ikwunye ya na nsogbu mụnwa ama anọ ka ikwunye ya na nsogbu maka ya nwere ike ọmasị nwunye mba mana mụnwa ya ekwechiri si Peter ifo nke a adọkwa ya bụ iji shọt nwaanyị na ebe ahụ na-ekwunye nwanne m na nsogbu ikwunye ya lachakara ọsọ na ọ na-ada na ọ na Malaysia ihe njiri aga peji ewu na mpụtarala ọma nwe peji nke ọnka dị peji fọ ka m bụrụ nkịta unu kwuchie ndị na nwoke eni mmadụ na-ekwuchego na peji m na-elasịzi ya nchi igwe gị kụtaba ide nchi igwe gị kụtaba bụrụ gị bata na peji a ọ gbafọ m nkịtị na kọntrol na program mgbe ọgbata ụdị ma ọrụ ofu ide mmiri a imegbukwa nwanne m a ga na-eji ozi dị important esi ihe dị important abịa wee okwu dị important mana ife dị mkpa ka anyị na-ekwu ebe a anyị ya na-agwa mmadụ eziokwu mana anyị ama ekwu ife anyị na-adịrọ 100% ịmasị nwoke ibe ya na ọ bụ okwu na Ogechi kwuru ya nwa ji evidence nke anyị nwee ji gee m ntị ọfụma otu amejiri ịkpọkwa m sị according to Ogechi ife a bụ iru nwanne anyị pụtara ebe a na nke mụ na ya pụtara that's where I'm coming from. ịmana mụ na-ekpebe udo before Peter sị m mụ ekpezina udo ahụ na m na-emebili ya maka ebe ịkụziri ọsị na m na-emebili ya na ekpere n'elu ọta afọ ide ga-aba ebe a ide afọ ga-abala n'elu ọta na-ema akụ Zion na afọ akụ Zion na afọ Ezugo na shuga ndị na-ayacha ime aja abụgo m na gị nwawo ide wọta esogolu ha ebe Ogechi rapụrụ Ogechi mgbede egbe afa ga ebe a ọta mma eji ekpere merụ na arụ na rip a m ga-arapụrụ m Ogechi by force. Jụọ onye a na-ekwu ife a last time o jego ụka ejekwana onye a ntị ịchọ nnọọ ekpo Jpac na ọ na-eme nke nwa na-eme nna were ọnụ pụta ndị ka anyị sọpọtụ oyi ịghọta emekpọ didi mmadụ ada isi na nga tawa n'ọgwazi a ga-esi nna gee m ntị ịnọdụzi anyị na-asị ọkwọ Peter na-ekwu ọkarọ na Nigeria for 8 years ịmamọka ya nọ 30 years before na beta ịgbakwa n'iwe lapụkwala a na-ekwu na nwanne ọ bụ na kịta Naijiria wee dịgata nwa mma yọta nwanne echi nnaba nwanne mmadụ amakwa ifin mmanụ Naijiria mmanụ Naijiria na-ekwuzi nke bụ okwu nene ndị a na-ekwuzi okwu na social media na-ekwu ajọ okwu ha nọcha Naijiria mmadụ ọmarịka ha fụ na ịnọfa a na ịdị akwado echi ịbata ega nye menụ nke Ogechi listen to me nye menụ nke Ogechi bụ na ndị alụ 500 wee dị aga-eso ofu onye. That's the thing. Eswezere ajọ plan. Ọ bụ na okwu a na-ekwu n'ọnụ ha nchere ya makwunere Ogechi dey defeat ha ncha because of na ha erigo nne nwacha ajọ obi ma ndị na-aga ma na dibịa ma ndị na-emere ya ọgwụ na onye nke ngwa nere otu nwa nọka ị na-aghọta ihe na-ekwu anyị na-akọ nọ n'ọnụ nkịtị agaọzefa n'ebe mmadụ mepụrụ ọrụ wee sị na onye a na-asọpụrụ ndị dị otu egbe ịma na ọ bịara ogbugbu so na ị na-achịkwa ndị ọnụ ka ime na igwe seneta aka wee na-emere ya
Gọvanọ onye ori, you no go see better thing. Gọvanọ eziokwu Gọvanọ onye dara ori, ya. you no go see better thing. Ọ Let me tell you. Ọ dara ya. Ide Ọ bụ ma nke ọ dara. otu nwa dịkọdụ ọgwụgwụ week maka afọ ọgwụ weakness n'anya ọ dịkọtụ gị dị na. Bro week nọ na ị na-achịla ata nwanne m hapụ week. Peter agbatugo bụ ịma na ọ nọgwa chi na-efo efo side nna alụọla onwe ya ụla Peter esika. mana achọ m ka m close the program ka anyị kitie ya ọkụkwa na 140 anyị ekitie ya anyị echekwa ụbọchị ọzọ na program ada agwụ agwụ. Mana nwoke a na-ekwu okwu uche ya adịghị Peter na-awọ ka onye ya na ya bụ best friend bụ nke jesere Ogechi okwefu nke anyị pụrụ na-eseta Ogechi ọkwa oyi Peter manesman Peter eziokwu ya ka a chọrọ anyị jekpụrụ the guy Peter go Ghana must go bunye ya si agbafere onye na-aga na abaghị ya aba na bit ma abaghị ya aba ebe a ka nna ekpere n'isi ka mmadụ ihe na-eme eme. Ofu nwa biko ide ghọta biko echi niile bụ onye a nwee ya program echi na nke Jenkos anọ nnekwu mmụọ ka mbụ ebe a ka mma abịadebe ama eje ebe ọbụla akpọna m ebe ọzọ. Okay, nsogbu adịrọ mgbe nsogbu adịrọ ị na-emekwa anya ga-erutu na ya yọta a ga-emesendị ya kpofu nke ọtụ ịma nsendị ọ na-ebịara afa gị aba n'akwụkwọ a nsendị ọ na-ebịara afa gị must enter here ka m akụzayon ọ bụ na m nọdụ ya mgbe ọ na-eme program nwa nnọkwa adịa m onwe m dị ọ bụ na m anọghị no ama m na ị nọ na ị ga-abịa even mmeri a m ga-esi ya na ya na gị so ya ma na ị nọ na ị ga-abịa akụzayon Ezugo shuga rapụrụ m Ogechi Ezugo nọbụ ebe a bifọ mana ọ nọkọtazi pụọ Ezugo nọbụ ebe a mgbe anyị na-ekwu okwu ọ nọbụ hie mana ọ katakwazi ọ sendịrị m request ọ bụ na mụ na onwe m amadị m na request ya na hie sef mgbe m ji chọpụta nya nwe apụgo mana nwere ụmụnne m anyị ka nwere another day anyị gaghị hitikwa so na program anyị ọ bụrụ na ọ na this page biko na-adị alert because ebe a ka anyị na-enye ezigbo ka ihe a na-akpọ ya a na-enye gị raw adịghị akụ ya mmiri adịghị ekwu maka mmadụ adịghị ekwuelu mmadụ kwuelu onye a ga-ekwu ka otu dị inwego kwesọn ị bịa jụọ kwuo obi gị enwecha lot of people chọrọ ịadị ebe a mgbe a na-eme ihe a mana ọ da connect ọ bụrụ na ị na-eyuzu Facebook Lite wee na-abata na-eyuzu blue app ka o nwee ike wee na-awọ ọkụrụ anyị because that Facebook Lite ọ da-abanwu ọ da-awọk use blue app ọ ya bụ request ya ma ozugbo mpik ya gị because mma like na-eme live ndị mmadụ adị ekwu opinion ha because ọ na-enye m aka na-epikwa somethings ma amarụ so because ịmara asị na uche ofu onye adị ezu ịghọtago ya adị very happy ma ndị nọ ebe a since anyị nọ anyị bido this life anyị agbatubeghị 100 anyị kwụsie ike na 100 adị very happy onye ọbụla nnọọ kwụ stand by ịghọtago I'm very happy ụmụnne m ọ nwekwa ụbọchị ọzọ unu ga-adịkwa alert because I can still come live anytime. Peter nna m I'm happy I really appreciate ya mana ọnụ nwa nọ n'ebe ibe ahụ chi na-efu efu na anyị nwa na chi ejibigo not 12 na akụ ife so ebe to one ya na ya afụgo Peter nọ adị n'oche ka nwaanyị dị ime ị na-anọ ka nwaanyị dị ime wee kpọọ onwe m onye program na kọmọ hapụziri gị program ị na-akọntrol ị na-anya ya mere iji ji gbawatasị mba Peter ị na-agazi ebe bilie ime ya na-eme m na sometimes m na-ekwu okwu ụta ifu m na-ekwu ya complete 3 hours ma nkwụsị 3 hours snappy sọsị nchọjọ onye adịrị asị 3 hours ma nkwụsị ị na-afụ na sisi mbido kwuo ị na-afụ na mgbe ndị niile ekwu na metiela ọnụ ị mbido kwuo na ọ bụrụ ofu ka m na-ekwu maka ya ntọọnụ nkwuo maka onye nkọwalụ gị taa kwuo maka onye kwuo maka onye so m ga-ekwu there for hours nothing onwere ịghọta okwu ọ na ị na-afụ a na-ekwu ka ọ dịrị izi okwukwu na onye o kwere kwuo onye o kwere kwuo ọ bụrụ okwu mụ ada like ikwu okwu mgbe mmadụ na-ekwu because ikwube ịma na mama nkọwacha ihe m chọrọ ịkọwa na-ekwuekwa mmadụ kwuo ikwu ọnụ ịma na ya echefu nke ị na-ekwu
na biko na ọ bụ na ị nọ this life biko kaba ahụ ka isi ya this life ọ bụ na ị pụọ biko o were kwekwa gị ọ bụ na ị join nọ this page please follow this page ghọtago ọ ga na-enyere gị aka onwe mgbe anyị batara online you will notify that na anyị nọ ya ịghọtago daalụ nne Peter nwanne m Udodi onweze ka esi nwekwa anyị ka ya ihe odukwa ọzọ ya ụmụnne m daalụ m niile ya daalụ niile biko nu onye mara onye Jpac bụ kọwalụ ya ọfụma gwa ya na ya chọba udo ya rapụ okwu n'ụka nwere ihe eji okwu n'ụka eme ịghọtago the reason nwaanyị ji ekwu ihe a na-ekwu bụ na anyị nwa anụgo ka egburu ịghọtago na ọfa nwa ga-anụzi ka ọ dalụ because ịma na asị atụọla ọmalụ atụọla ofenye isi n'ọfịa ịghọtago nwata asị ya na-ala ṅụa ọ chọba ebe akpụ toro ebe otuto toro na-amị abụ nke a gbasara ya onye mara asụ ya sụọ na ịmarakwa asụ onye mara asụ ya sụọ n'ikwe ịmara asụ na ya na-asụrụ ibe ịghọtago bọsị nta achụọ na owere nchi ka ọ dị na ndị be anyị onye nọdụ ya nọdụ ọfụma ya good night good morning good afternoon because e nwere ndị bụ na nkịta bụ ụtụtụ fa nwere ndị bụ na nkịta bụ abalị ha ka o mesịa na ụmụnne m always be here anyị ga-abata na anọkọ ka ụmụnne daalụ nne share this life